fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya. Ọga smile nwoke abịrịba oti egwu ị na-enwesa onwe ị na-enwesa onwe ị ọ bụrụ ndị abịrịba asị ị na-enwesa onwe ị kpaịsara m ụka kpaịsara m ụka kpaịsara m ụka ụka abịrịba kpaịsara m ụka ije na-ebi na akwa nza udo dị anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo ụmụ ibe anyị na-anụkwa na anụ achịkwa na ịma na onye nwụrụ ozi akwa ya na-atụ sọsọ ihe ma ọdịnala Igbo just that's all. Onye ekweghị ekwechitere ya, onye chọkwa n'ikwe okwere, onye achọghị ikwe ọ hapụ. Ekweghị ekweghị ekwere ute ekwere. Ostia na destiny this ụmụ automatic phone a nke ijere ịkpa aka ọwụọ gị na like this gasasịara gị ịkara ihe njere ka ndezie ezi omume o wepụtara m enu and form of enu. Can you imagine such nonsense? Ị na-anụkwanụ m na-asị ọgịnị na-eme this new technology ọgịnị biko ị ga-asị ka ị pịa ihe onye gị automatic ịgwa ya na ị chọrọ automatic ịgwara anyị chọrọ automatic biko jugodi m ka ebe m si onye a chọrọ m automatic achọrọ m ide something o ji aka ewepụtara m onye ya agwa m ihe m chọrọ. What type of nonsense is this? Mana udo dị ka a na-eje n'ubi ka ọ kara aka. Ụmụ ibe ekenekwa m ụnụ n'ọbụ ndị ndozi ọdịnala Igbo na-ekene ụnụ ọnụ nso nwanne ụnụ nwoke na destiny ọnụ nso nwanne ụnụ nwoke na nkene ụnụ. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo maka ndị na-amaghị enwere ndị na-amaghị anyị bịara idozi ọdịnala Igbo edozi ụnụ n'anya ebe ụnụ ga-afụ na enwere ihe m chọrọ ide
omume unfortunately that na-epụta automatic mana afụghị m ya n'oge ọkịta ka m fụrụ ya but nsogbu adịghị mgbe emesịa ya correct ya because m chọrọ ka m mee ya edit na ọ na-ewepụtara m the whole thing. That means I have to off the whole thing again bidokwa n'isi mana agaghị m eme like that but I will not do it. Agaghị m eme ụta but nsogbu adịghị na anyị ga-ekene eke kene orie kene afọ kene nkwọ kenekwe ndị mbụ kene ndị ọkpụ na ndị egede na otu a ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Ịghọtago? Onye ọbụla na-ekwu maka ọdịnala Igbo ya mara amara na ihe anyị na-ekwu maka ndozi ọdịnala Igbo. Ọdịnala Igbo abụghị enwe ndị na-asị chirine ejugodie na Igbo. Gịnị wụ chirine? Gịnị wụ chirine n'ọnụ Igbo? Anyị ga-ajụgodo onwe anyị ajụjụ. Gịnị wụ chirine n'ọnụ Igbo? That is the problem anyị na-enwe today gbasara ọdịnala na omenala Igbo, maka na anyị nwawo Igbo heritage education. So the reason why anyị ji wee bịa bụ for to do this thing. Ihe anyị bịara bụ to educate the people about real issue on the ground. Anyị dozie ọdịnala anyị ọma mma na ama ezigbote mma nwanne. Ọwụ na ị chọrọ ịza honorable, you must be honorable person. Ọwụ nke ndị Nigeria House Assembly na-aza honorable without honor. Ndị enweghị honor na-aza honorable. Ị chọọ ịza honorable, you must be honored. You must work for it and answer honorable. A whole creator, the mighty of the mightiest, the holy of the holies, can never ever be worshipped inside the bush with a goat or fowl. It can never happen. Sina m gwara gị onweghị ike ime. Sina m nwa gwara gị it will never happen unless you mara ihe ị na-akọ. You got to, unless you don't know what you're saying. There is no how a creator, even your house where you live is more beautiful than the house where you give your God, where you worship your God. Where you live, you are not God. You believe that your God is superior than you, according to you, is more superior than you. But where you worship the God, the house you build for your God is nke ibi na ya ka mma na ka ezikwe na ụdị God ihe ahụ. Which respect is that? God respect we have. Yeah? The same thing anyị na-akọ ndị chọọchị ọnụ, ndị pastor criminals, ndị pastor this, ndị pastor that. Are we free from that? Anyị ọ dị free na ịmago na ịma na nwere ihe enwere problem anyị na-enwebe. Ịghọtara? Ihe gbasara ụwa anụ nwee na-afụ ọkwa ịhụrụ ụwa ịfụ everything ọ bụla ịfụrụ n'ụwa bụ education. Ịghọtago? Ọ bụ nkụzi. Everything bụ nkụzi. Ịghọtara? So ọ bụrụ na ichekie na enwere n'ala Igbo ka m na-ekwu just specifics, enwere ụlọ nkụzi a na-akụzi ihe gbasara ọdịnala ma omenala, ajụjụ ka m jụrụ o nwere? Ọ bụrụ na enwere gwa m, because common sense gwara anyị na religion, anything about religion is for moral behavior, is for moral. So moral needri ịmụọ ụmụazị na-akụziri ha ya, because o nwere ndị nna ahụ asị ọdịnala Igbo mysticism. Mystic gịnị? Then how do you educate the children? With what? So ịmụọ nwa ịkụzibere mysticism, ya with your own culture. Dibia wa ọdịnala. So ịmụọ nwa ịkụzibere dibia, onye nwa culture. Nna akụ ụdị nonsense gwara ya. Kedu ihe ị ga-akụziri nwatakịrị gị? Ajụjụ ka m na-ajụ ndị mmadụ. What are you going to teach your children? What? N'ebe ka ọ dị nke igwe nke onye nyere gị. Where are you going to get it? Ị ga-akụziri ka esi agwọ ọgwụ, ka esi achụ aja, ka esi egbu ọgwụ. Ke ihe ị ga-akụziri ndị nwatakịrị? How can this nwatakịrị learn? Or the Western education where they go and teach commerce, ebe a na-eje agụ akwụkwọ commerce.
ụ na-agagoro skuul dị Warrior Primary School, Okpoko Community, DMGS, enwere ebe a na-akụzi Igbo culture ebe ahụ? All the whole Igbo land, enwere any school a na-akụzi Igbo culture? The answer is no. So inside Igbo land, enwere any place a na-akụzi Igbo culture? The answer is no. Then ajụjụ wee bụrụzie, ihe a ndị a na-emezi onye kụziri ha? Onye kụziri ihe ha na-eme? Ngebe a mụtara n'ebe our ancestors were our ancestors were. Onye kụziere gị? Which ancestor taught you that? Ka onye kụziere gị? So na in this life anyị ga na-use, because anyị kwa aka anyị gosi gị ebe ị ga-ada. Your papa, your father, nna gị nwere ike ọkpataghị ego, but nna gị kpatara ego, mpa nnukwu unu kpatara ego, mpa ga-akpataghị ego. So mpa gị mmụọ gị, ị na-ata ahụhụ. Ị na-eblame your ancestors na ha akpataghị ego. Just example ka m na-enye gị. Ị na-eblame your ancestors na ha akpataghị ego. Ịjụsi onwe gị sị gị, this your father bụ ihe na-akpataghị ego, ọ bụghị mpa ya. Mpa nnukwu gị kpatara ego, na ọ bụ na your father waste the money. Nna gị bụ onye nara akụ nna ya n'iyi, not your ancestors. Ifụrụ ya? So because of na nna gị bụ onye oshi ma onye ama, does not mean na your generation niile bụ ndị ori ma ndị ama. Ọ bụghị eziokwu. So anyị na-aghọtaghị this culture. We misunderstand the culture. Culture bụ edu. Nna na-ege ntị. Culture is to cultivate. Eji akọ nri to cultivate. Then inside the agriculture, ihe na-eme bụ you plant a seed for it to grow. So that the nwa ahụ ị mụrụ, you need to plant the seed of that culture inside that child to grow. The same thing. So kedu ebe enwere ndị Igbo na-akụziri ụmụ ha this great culture? Because Sunday na-efu ma ekwu maka ọdịnala today, ịda ọsịghị gị all mysticism isi secret, nke ọzọ asị gị ọwụ dibịa, ọwụ a ga-agwọ ọgwụ, a ga-achụ aja, a ga-egbu ọkụkọ. Nna nwanne, you are talking about grown up. Ana m ekwu maka ụmụazị. Kedu ihe ị ga-agwa ụmụntakịrị ndị ahụ amụrụ ọfụrụ na? Because the future belongs to the children. So enweghị ihe ị ga-agwa ya, o tozie isi a ga-arụrụ ya agwa, a ga-egburi ya ọkụ. So ịrụghụrụ ya agwụ mgbe ọ pere mpe, igbughuri ya ọkụkọ mgbe ọ pere mpe, na oto bigharịbazie aka, isi a ga-arụrụ ya agwụ. Oto bigharịbazie aka, isi a ga-egburi ya ọkụkọ. Isi eji nke nwa ji wee mechie chi ụwa ya, a ga-emeri ya chi ụwa ya, egwube anị achọba chi ụwa na-agba, ị na-achụ chi ụwa ọ na-agba, ị na-achụ chi ụwa ọ na-agba, ontiri chi ụwa disappear. Ahụzi chi ụwa, ajụọ ya nwoke ha ofa ọsị chi ụwa ya anọghọzi, a ga-abịakwa ụbọchị ọzọ, abịakwa ewetakwa ya ihe ọzọkwa. Nna nwanne chekie n'ihe a. Okwu a ka ebele ga-eje eje n'ọma ahịa ma. Ọ bụ okwu a ka ebele ga-eje eje ọma ahịa ụmụ ibe. Na this 24th century, the whole world is booming. Nwanne, the time of country is over. The time we are now is kind of culture. The most superior culture rules. If you come to Europe, see the way Chinese culture penetrating the European entity, when you will flee. Ị ga-ajụ onwe gị ajụjụ how this Chinese culture penetrating America. If you don't know, you know it today. Buddhism is Chinese. The way the Buddhism na-aga to the Western culture, nwanne, here, ihe ga. So our culture was the power of 24th century. Which one is your own culture? Hapụ go in Nigeria first. Let's talk about the indigenous. What did you represent in this life? Because we are just hide under tree of Nigeria to talk nonsense. Putagodi from there, be free and speak freely as a human being. Now, anyị si na anyị ndị Igbo, we say we are Igbos. Yes. Ajụjụ m wee bụrụ, kedu the system? Because you can never make a Spanish man a Spanish without having Spanish indoctrinating education that makes that
child a Spanish when they grow up through educational and indoctrination. Yes, enweghị ka ọ ga-esi abụ onye Spanish without having a system of knowledge that make them a Spanish. You must have identity. Identity is education. You got to, so ị gaghị abịa pụtasị m because ị mara ihe anyị na-akọ, ị mara ihe ịka ụmụ knowledge. You are a kid, you were a child. You got to, abịara mmụọ gị na the world. You were born, you have been given birth in a world. It's just like nnukwute ocean, big ocean, anwụrụ gị tụnye n'ime. No brother, no sister, no mother, no father. Inside the ocean, only you. Inside desert, only you. Some people begin to educate you after they say they are your mother. You will agree. Ị ga-ekwe. Nwatakịrị a mụrụ ọfụ, ịma ihe mere o ji wee sị na that woman nọ na ya bụ mma ya, because nwaanyị ahụ na-enye ya nri. Oh, because of na nwatakịrị ahụ mana this woman give birth to him or her. No. All because of na this woman na-efeed ya ka o ji wee kpọọ ya mama. You got that? It's just like that. This is how exactly who you are. You were thrown inside the lion's den, inside the ọnụ agụ, and leave you to rotting, die in silence. No knowledge, no information, no education, nothing. The only thing is that when you get 6 years, they will put you inside that classroom. Mmiri zọọ ma ga-anwụcha ọcha gị. The curriculum these people ji akụzi nkụzi, there is no single Igbo concept inside the curriculum. We are talking about identity. This identity you are claiming does not make any role inside your brain. No single one. Tomorrow you come and say Igbo as I know na unite. Igbos don't love themselves. Igbo we need unity. How? How can you do that? Ebe ọ bụ na we have children, ụmụazị anyị na-amụ everyday, ndị ndozi ọdịnala na-eti, we need educational system. Anyị ji information, we don't ask you information. We need educational system to set educational system so that these children will grow and be Igbo and have identity. The era of Igbo afụghị onwe ha n'anya, Igbo afụrụ onwe will go away because ofu ala ha ji ka ha na-achị efi. You make somebody America by education, ọ bụrụ by telling them, giving them American name. No. All the system mere ha America, ọ bụrụ name. If you like, you give you any name ọ chọrọ gị kpọọ ya, afọ ọ sọrọ gị kpọọ ya. That name, because what makes a man is inside, not outside. What makes a man is inside, not outside. So whatever you do, ihe ọ bụla ị gwara nwa gị mgbe ahụ pere mpe, otu ọ ga na-echeta gị nwa na onwe gị n'ebe nwere so many things nna gị gwara gị mgbe ọ pere mpe, you still remember them. You still remember them. When you even aka na-echetakwa mgbe Pope bịara na Nigeria mgbe ahụ anyị pere mpe 1982, we are still small. So Pope bịara Nigeria, anyị na-agụ egwu ụmụ mmeri ụna n'ogo na Pope ga-abịa, ọ ga-abịa, ewo ọ ga-abịa neto ụmụ ya na Nigeria 1982, ya were Pope bịara eburu hos jigin ma ndị amị ma ihe a niile a na-awụ bịara n'ebe a Pope na wada ndị amụgoro that time I remember. So ihe ọ bụla ị gwara nwatakịrị mgbe ọ pere mpe, ọ bụ ya ka a ga-eji wee too, mgbe ha too nye nwe ga-abụ the foundation of their knowledge. So nwanne, for the moment, anything ọbụla, anything, I'm proudly saying it, anything ọbụla ị na-eme about ordinary based on this concept ị na-use is wrong. Ị nwekwara right ime yo, is your own right to do so, because onwere onye, nobody have to, onweghị onye ji gị n'ụwa, ịghọtago, onweghị onye na-agwa gị to do anything, nobody, it's your right to do. But ihe na-agwa gị, as long as name ordinary is here, means to be baptized, ịghọtago, because it's a religious concept, it's a philosophy of what. Now
this baptism imechazie the Baptist, you have to go into what we call omenani, because if baptize ya you must maintain the purity. Bank ga-afụzi ezi omume na nnoti ezi omume ezi omume ezi omume jiri ezi omume dịka uwe. Disi omenala a na-ekwu okwu ya now, nwanne ihe ọ na-achọ ịgwa gị wee omume gị n'ala, omume gị n'ala, ịghọtara? So omume gị na-ana anụnwa, all this thing bụ ihe eji azụ ụmụazị, ịghọtara? Ihe eji azụ ụmụazị ka ọ bụ ihe ahụ, a program that live inside a child. Ihe ọ na-akpọ religion today, most of you ndị okenye buru na-akpagharị na street. Ihe ahụ a program for a child. Ọ ga-awụzi ito were the program wee na-eche uche wee na solve your problem. What you call religion, because religion is a descriptive word which ndị Igbo na-akpọ ịlọ ụwa, because religion means to rejoin, ịlọtago. Because in that village, ndị village ga-asị nwanne ịlọla, ịghọtago, return. Now always a descriptive word, because religion ịbatago, you have come back, ịghọtara? Religion ihe mean n'Igbo ịlọ ụwa, ị na-ekwu ya every day but you don't know what it means. So always descriptive word. Now after ka ị lụrụ ụwa ahụ, ka ihe ga-eme, ndị Igbo wee sị gị ọgba nje, because o nwere ihe ime nwatakịrị nwere ihe ịma, you are dead, ịghọtago? Because ikpuru isi ị ga na-ebigharị aka, ọnwụ na imeghe ihe ụwa, ị ga na-ebigharị aka. You want ka na-akpọ to baptized sacrament, ịghọtago? Purity, ịghọtara? Then anyị ebidozie program wazie the information of purity inside you from the child. Anyị program si ya, anyị abaa na omenani program kwa omume gị naanị program si ya, then anyị abatazie na iwu ala, ịghọtago? Mgbe ahụ ịwụzighị ụmụazị, ịghọ n'okenye, ịghọtara? Then isorozi ibibezie ndụ based on this iwu a na, because all that na anyị kụziri gị before as religion, ọnya nwa ka ị ga-ejizi wee na-ebizi ndụ. Mana ndị mmadụ ịma na otu ahụ ị na-aga na that church, ihe ahụ just memory, ịghọtago? A na-akpọ ceremony, ụnụ ụka wụ ceremony. That na ị mere na ụmụazị, ịgwamagodo o nwere ike ọwụ na ịbịa ha ịpụta ha na ijeghe, nwere ike ị na-aga na redio ekwu okwu, mbọsị ịga ha na redio ihe dịka 1 month, people will lose hope, ịghọtago? So remind, ihe a na-akpọ remind, ihe ụnụ na-aga n'ụlọ ụka every day, morning mass or Sunday, is to remind you all those old teachings a kụziere gị mgbe ị pere mpe. So ka remind gwara gị your responsibility. Onweghị Chukwu nọ there, there is no God in the church and there will never be. The only thing happens in the church is nkuzi, is teachings which we call remind of your duty, ịghọtago? So that is it. So iwepụ ha na this thing, that is why practically ihe ndị a na-eme nwere isi, ịghọtara? Ihe ha na-eme na Igbo nwere isi, period, o nwere isi. Because number one, children are the most vulnerable. So every educational system must begin from children. So there is no educational system in this our omenani or ordinary. That means nwere ihe ijiri information, you are empty. Because had it been need information, ị ga-enwe akụziri ụmụazị ka ihe omenani. Because omenani esighị n'enu wee dị, ọ bụghị theory, ịghọtago? Ọ bụghị theory, no. Omenani wụ ihe a na-akpọ oral tradition, ihe a na-ebi ebi ka ndụ. You have to have class of it, teaching of it. You have to, it is a must. So ọ bụghị just mmadụ pụtara sị nna ilogo mmiri, ilogo ibu mmiri, ilogo ihe mmiri, ilogo agwụ, ilogo nka. Ihe a nwatakịrị dị 5 years ya gwa datin, nwatakịrị 2 years ya gwa datin, ka nwatakịrị 2 ha bụgoro ndị okenye, nwatakịrị 2 years ka ị ga-agba ya omega ibu mmiri, ị ga-asị ọrụ ga-abụ nwatakịrị 2 years. Nwanne, now let me ask you another question. Ebe ọ bụ na otu ị nọ now, ị wee grown up, ị na-eme omenala, ị naghị agba, ị naghị eche, ị naghị atụ, sọsọ ihe ma ọ buying and selling, nwanne enweghị akara aka. Ndị Igbo si ihe ike hụrụ ya na ọrụ aka dị within this omenala. Ọrụ aka nọ n'ime ya, because ị ga-enwerịrị ọrụ aka. Ndị Igbo si akara aka,
akara aka onye na ị ga-enwerịrị akara aka ọrụ. So kedu ka mmadụ ga-esi wee si ya na-eme omenala onweghị aka ọrụ? How come? ị nweghị aka ọrụ ị na buy and selling. So omenala ya na-eme osisi igbu ewu na ọkụkọ, no aka ọrụ, no education, nothing. Sọsọ mgbe ọbụla ihe sibere gị ike ijee na nke dibịa ọ gbara gị afa rụọrọ gị agwụ ọgwụna ọwụ ihe omenala ọwụ ihe omenala nwanne ihe omenelu biko ya omenelu. If you don't have to set a pace for your children upcoming nwanne ka m gwa gị agwa, if you want to know, ị chọrọ ịma ka nwunye gị ga-adị ma ọ ka nka na-ekpere nne ya anya. Ị chọrọ ịma ka nwunye gị ga-adị ma ọ ka nka na-ekpere nne ya anya. If you want to know the future of your society, lekwe ihe ị na-eme today, lekwe ihe ị na-eme today, lekwe anya ka m gwa gị. Ana m agwa gị agwa, mgbasịa gị ijekwa igwe nne gị gwa nna gị. Mmadụ nwere a society, si ya race, kpọọ onwe ya a race. That means iwu a tribe, people who come together to live together as one. Jụgodo onwe gị ajụjụ, mgbe ị na-aga ịnụ nwaanyị ijere ebe nne na nna ya gbawa ya aka kpọrọ ya mba, o nwere ihe a na-akpọ agreement. Gị na nwaanyị aha mere agreement, wee wụrụ di na nwunye, wee gbaa nkwụ, wee gbaa akwụkwọ, wee biri. Kedu ihe mere gị na Okeke na Okafọ? Kedu agreement unu mere unu ji wee wụrụ ndị Igbo? Because ị jere ịnụ nwaanyị ime agreement with your wife. So ịmaghị na the same thing with community, you have to do the same thing with the community. Imagine. So that's why your land is not working and it will never work. Ị chọrọ ịma ka nwunye gị ga-adị ma ọ ka nka nere nne ya anya nwanne. Every agreement living together on this life need agreement. That is where Amadioha came in. That is where Amo-Igbo came in. You got that? Amadioha, the religion, Amo-Igbo, the society, the same thing, but in different clothes. You must have agreement. Kedu agreement jikọrọ ụnụ asị ndị Igbo? Nweghị na ihe na kedo ha anya. What are you talking about? Ị bụrụ onye Igbo then. Onwere ihe ga-eme gị Igbo. There is nothing that can bring you together. Nothing. That is why you have the betrayers from your, even your mother will betray you, because your mother cannot, you don't want the first person betray you. If your mother doesn't have money, or your mother can be the first to betray you, even your brother. Bujere hang by her ego color story. Because energy recognizes themselves through vibration, not through appearance. You got that? Energy recognizes each other through vibration, not through appearance. So if your brother will be your brother, not your negative, is only your brother by vibration, which is ihe ikwe n'ihe otu kwuru. You got to go. Ndị Igbo ji wee nwee Chukwu. You got to, because Chukwu rule of law is a rule of law. You got to, is a rule of law. But ị nwere ike ịma gị ndị Igbo ji wee nwee ọha na eze to make the law. After making the law, Chi and the Eke, which represent Amosu, will be there. Because Ngụwa bụ the Chi and the Eke aha nọ ebe ahụ. Ọ ga-agwọ gị ebe anytime if ọkụrụ ọ bụ so gị 24 hours. Eke na-esochi ebe ọbụla ọ nọ. Ịma gị ebe ọbụla Chi nọ, Eke nọ dị ya. Ọgwọ gị oke gị, ọ ga-eke gị. Ịma ihe Eke na-eme mmadụ. Kemgbe ihe Eke na-eme mmadụ, ọ bata ya gị otu a. Ihe ahụ Eke na-eme mmadụ, ọ ihe Eke ahụ ga-emechi gị. Oke ya ụda, ọ dọkpọọ ya. Ndị Igbo kpọ ya Chineke. Ọ nọ ebe ahụ. So you are not free. You're not free. Ị dịghị free. Don't claim, don't play. Ichekwa na need the free. Idero. So ọ kara gị mma na iji n'oge chọba ego ojii before chi eji. Because the house, onye ka ndị Igbo ji wee sị gị egbe bere ugo bere nke si ibe ya ebe na nkụkwa ya. Because that the same tree ebe ha ka onye ọjọọ ga-ebe, onye ọma ga-ebe. O wee sị gị kwụba aka gị ọtọ, were nke Chukwu nye Chukwu, were nke Siza nye Siza. Rap those people
who feel that ha ma ihe ha na-eme, ha ga-aza their question, ha ga-aza ajụjụ ha. Follow your way, right? Leave them. ịghọtago, hapụ ha, let them do ihe ọbụla ha sịrị ha mee. They will answer their own question, not your. ọwụ nke mere nwanne mmadụ anaghị eme ihe nekwe anya, enwekwa ihe ị ga-eme ime n'ụwa emechitere mmadụ nga ya, anaghị ejechitere mmadụ nga, mmadụ na-ejere onwe ya nga ya. ịghọtago, eke bụ nga to tie something, ike ihe, to tie something, ikeji n'ọba. ịghọtago, chi and eke, energy and dynamic. ịghọtago, so eke nọ die hash nyanwa ha hatch because ọzụzụ ka ọ na-azụ gị datin. ịghọtago, ọ na-azụ gị azụ. ị nwere ike ichekwa na ọ na-eme gị mmegbu, but mmegbu ahụ ọ na-emegbu gị in essence ọ na-azụ gị azụ because edidiri ịkwọ gị akwọ na ichie something echie onwuru ọkụ, chie aka ga-echie na efu na onwuru ọkụ, but aka ahụ nwuru ọkụ na-afụ gị ụfụ, ọ na-acha ọkụ but ọ na-afụ gị ụfụ na yes na. So I want to lighten you up, and the only way you can get back to Amadioha, that's your chi, or that your chi can get back to Amadioha, not your body. So all na that your chi gaghị echi pụta ya off fụọ ya saa ya ọfụma ọfụma, sapụ ya nonsense. Ọ ga-anọ ebe a na-awọ ndara dịka ozu a na-agwa ha agwa, na-ebigharị aka ka ozu a na-agwa ha agwa, na-agagịrị ịhụ mmadụ ọ na-agagịrị iche na mgbe onye nwanne ozi spirit nwụrụ anwụ ọkwa ha maka ị na-afụ na street ahụ ịmaghị, ndị ahụ iche na ha anwụgo ọha maka ị na-afụ na street datịrị na-afụ mmadụ ahụ efuru ebe ahụ bụ ndị nwụrụ anwụ. Chere ọdịrị ndụ, the body you see is a prison yard for the dead and the living. The body ahụ ị na-afụ is a prison yard. Abịa na ọbịa foreigner, ọbịa na abịa na obi, ha niile wụ the same thing, a house. So body bụ a house of gịnị, the spirit. So ndị agha mere ihe ọjọọ, ha ga-abịachi ya kwa azụ, datichi aha pọpụrụ up, ọ ga-elokwa ụwa, ilozi ụwa mgbe ahụ emezie gị baptizim, so that ị ghara inwezikwe the same problem ahụ ị nwere before. Onya bụ that teachings anyị bidoro nwatakịrị kụziere gị, so that you can avoid this problem ị na-enwe now. All these things are science, pure science. Because ọwụ na-emeghere gị datịrị now, ị ga-adakwa n'aka nabakwa again na this problem ị nọ n'Igbo land. Onye ọbụla nkwuru maka ịkpọ asị na ala Igbo, ịkpọ asị nwere ike, because ihe m ji ekwu ihe a, most of you ejighị Igbo concept zụọ ọnụ. ịghọtago, n'Igbo concept, ịkpọ asị, the spirit of the land will chase you away from the land. If you preach hate in Igbo land, Igbo mean nurse or nurse, Igbo will nurse. ịghọtago, and the intention of the society ndị found that Igbo is based on ezi omume. ịghọtago, this ezi omume, everything is included. So ịkpọ asị go against the philosophy of ezi omume, the land will reject you, you will go exile. Fact, a ga-achụpụ gị na the land, obo egbuo gị. ịghọtago, they will bring enemy from nowhere, because everything ọbụla mmadụ na-eche echiche. ịghọtago, uche gị na memory of the past. So once you preach hate in an Igbo, you will be destroyed totally. Absolutely, once you preach hate in Igbo land, you will be destroyed, because nwanne ewe na-efu njin ọka, njin na-atọ itinye aka n'ime ọkwụ gị na ọkwụ aka gị, ọ chọghị ịma itinye aka n'ime ọkwụ ọ dị aka kwọrisie ya, agwara ya na aka mmadụ na-abịa ebe a, mba, ịgba dị njin on na itinye aka ihe ọ bụla itiri ọkwụ, itinye machine ọkwụọ ya, itinye aka ọkwụọ ya, itinye okwu ọkwụọ ya. So the land is been unu anụbeghị before si na ebe ọ bụla a na-achụ gị ọsọ n'ụwa a na-eme gị mmegbu, ịbịa na ala Igbo, you are welcome, you are free, you become a free man. The land of freedom. Igbo land is the land of rising sun, the land of freedom, land of love, happiness, the land of the creator. Anaghị eme ihe ọjọọ. That's why ndị Igbo ji wee sị Igbo ọchụ, ịma na Igbo ọchụ wee commit suicide. ịghọtago,
So by killing a human being, we take it as suicide, because you kill a spirit, growing spirit Igbo. Because this is spirit nwatakịrị ka na-eto eto, is just like mmadụ ije kọọ ihe n'ala Igbo. Ogo mmadụ na-eto ije gbajipụ ọnụụgụ ya, onye ahụ anwụdeghị ya. Gbajie ọnụụgụ mmadụ, ọnụụgụ ya, ọnụụgụ mmadụ, onye ahụ anwụdeghị, ihe ọ ga-eme gị, ihe onye ahụ ga-eme, onye ahụ ịgbajiri ọnụụgụ ya jide gị ejide, ihe ọ ga-eme gị. Enwere tọntị na Igbo na-ete gị serious, unu amaghị. Obere ihe bụ datịdo ịgbaji ọnụụgụ ya, because ụgwọ ahụ nwere ike ịnwụ maka dọsọ ọnụ ya ahụ ịgbajiri. That is the same thing by killing a young growing spirit. Interrupt a young growing spirit. You got that? So all the same thing ka na-agwụ na igbu ọchụ na ala Igbo, ịkpọ asị, enwere njọ na-adịghị mgbaghara. You got that? O nwere njọ na-adịghị mgbaghara, nwere njọ dị mgbaghara. Like igbu ọchụ anaghị agbaghara ya agbaghara. You must, that's why mgbe ndị ochie igbuo mmadụ a ga-egbukwe gị. You got that? Igbo mmadụ, they will kill you off. You got to go. Because of na all balance, you must balance it. Because blood, ọ na ichekie, every woman before nwaanyị atụọ ime every month, ọ ga-egbu ọkụ, ọ ga-agbasi ọbara. You got to go. So ọ gbasi ọbara ahụ ọ ga-agba before yi akwa, oyipụtezi akwa ha ga-amụ nwa. Ihe ọ na-achọ ịgwa gị bụ na everything with blood, we are united. Every human being is united by blood. Every living thing is united by blood. Every living thing is united by blood. So ihe ọ na-achọ ịgwa gị bụ don't to spill it unnecessarily. Don't to spill it. That's why ndị a na-egbu ọnka na-egbu ewu ha na-egbu ana m agba ha, chetekwenu n'ọbara, chetekwenu n'ọbara. Remember his blood, remember it. So ajụọ gị, enweghị ezigbo ihe, enweghị good reason ị ga-enye na ya mere iji akwafu ọbara, isi iji wee sị na ị chọrọ ime nke a. Gịnị ka ị chọrọ ime? Ka ihe ị chọrọ ime? You want to do magic? Ị chọrọ ịgwọ ọgwụ? Gịnị ka ọgwụ gịnị? Ndị agha na-aga na edu moto azụ ahịa everyday, ndị nọ na Europe, nọ na America na nwere company, ọkụ one ka ha gburu. The man nwe Facebook ọkụ ewu one ka o gburu before mepe Facebook, ọkụ one ka o gburu. Bill Gates o gburu ewu one, o gburu ọkụ one. Ndị a nwechara plane na-efe n'elu, ma helicopter na-efe n'elu, ma this ship na-ebucha container, ọkụ one na ewu one ka ha gburu. Since anyị gbubere ewu, we cannot have ordinary electricity, we don't have road, we don't have anything. So kedikwe the intention of igbuzi ewu a na-egbu, a na-enye nka odoge anya na either we don't understand what we are doing, we are children. That is why nji wee gwu no so na ndị ndozi ọdịnala bịara to correct, not to blame, not to destroy, but nwaanyị ka ga-esi mmadụ gaa n'ụlọ ọgwụ. For example, na anyị wụ dibịa na anyị na-agba afa, ịghọtago, ịbịa n'ụlọ ọgwụ anyị si na ahụ adịghị gị, ịghọtara, because ahụ adịghị bụ na ị na-akpa agwa na-adịghị mma, agwa iberibe, nwe ihe na-eme na-aga aga. Ịbịa na mbịa gbaa afa, mbịa jụọ ọnụ gị sị kedu ihe na-eme gị, ịbịa kọsịara m, mbịa gbaa afa. Because life anụ nwe ifuru, enweghị ihe ọjọọ dị n'ụwa, ịghọtago, enweghị ihe ọjọọ dị n'ụwa, enweghị. Because ihe ọjọọ bụ kind, is a kind, is type of, is a type. Like for example, Facebook anyị na-use bụ ihe ọjọọ, you got to go, this is telephone, but anyị na-use ya. Now ndị mmadụ na-ekwu maka nsi. Ị gaa na street of every street, ị ga-afụ na enwe police man nọ n'iro na-akpọ police, onye eke police ọwa amị, o ji egbe n'aka, egbe ahụ o ji n'aka, ị na-anya nwere ihe na-akpọ bullet, ndị Igbo na-akpọ ya nsi egbe. Nsi bụ nsi egbe, nsi egbe bụ poison. That means this policeman ji poison na-aga na street legally. Ịdị busy na-achọ onye na-akọ nsi na village unu, while onye nọ na street ji nsi na-aga legally na street akọndem, onye ọkọ gị ozugbo nwụọ, ọgba gị dị egbe pịa, ịda na ebe ahụ nwụọ, mana ọ dị legal, ịghọtara. So ndị mmadụ aghọtaghị, that is the problem, bụ na we don't, anyị jikwa the same mind anyị ji wee na-eje ụka bakwa n'ime disi omenala na ọdịnala, the same mindset. Mgbe ndị ụka bịara, the only thing ha mere bụ na they begin to speak down and low about this our higher knowledge culture. That is speak down and low ha mere ọwụ ihe unu na-emezi today as real.
There are the people who bring it down so that the people will follow their own. Before you want ichi igbu nkịta, give it a bad name. If you want to kill a dog, you give a bad name to kill it. So all the bad name ha nyere ya ka unu nje helpụziri ha na practice. But to do to nganga, human mind, human mind, as long as that man or that human being adịghị developed, every life begins from animal nature. So ọ ga-eprove kwe nke o ji wụrụ animal the way, because ị ga-ahụ ya ọ na-akpa nganga, ọ dị ya ka o nwere ihe ọma, mana true ọ na-agaghị ụzọ. Ị na-achọ ka ebe ya si ya nwoke ị na-ejeghị ụzọ. Isi ya nwoke m ebe ị na-eje ụzọ adịghị ya, oche na ị na-emegbu ya emegbu, oche na ị na-emegbu ya emegbu. Si ya nwoke ebe ị na-eje ụzọ adịghị ya, oche na ị na-emegbu ya emegbu. Ị jụọ ya since nji mara onye bụ enyegana m akara m taa mba, then kedu the benefit, kedu ihe m enweta na destiny na-emegbu gị na-agba gị enweghị. So that means consider ihe m na-ekwu, consider it. Dibia onye Igbo wu dibia dị well nurtured and well understandable, ọ ga-enwe ezigbote ego, because number one, ọ ga-aga into traditional medicine in a higher level, because I am sure na ha ga-enwecha union. I am sure you got to go. If you have union, kedu ihe o nyere gị to open a laboratory? This your medicines. Ọ kara gị mma na ịbara into medicine than into this wash. It's better. It's better na ị gara into practical medicine than this wash magic. Better for them, because ha ga-enwezi more respect, because most of our people ga-like ị na-aṅụ ọgwụ Igbo ma ọ bụ na ahụ adịghị ha. But who shall we trust? Ebe ọ bụla dịsị o ji ego wee nyere ndị a ji ego hiri isi, ka anyị si mara na ọgwụ ahụ ọ na-achọ enye anyị bụ ezigbo ọgwụ eziokwu. Enweghị any proof gosiri na dịsị ọgwụ dị mma ma ọ bụ na ọ ya agwọ ihe anyị kwuru maka ya. Enweghị, because their character already is dirty. Had it been, because asị na eziokwu bụ ndụ, had it been na omume ha dị mma, at least we trust them because of omume. But enweghị ejide nkịta ejighị ọgbụ. So better, earlier is better for them, because we will teach them what is omenala ọdịnala, because there is a different. Ndị mmadụ nwanne elekwa anya na Europe, ndị Europe ma ihe magic. Enweghị any country na-ama ihe magic. Everybody knows this thing. If as a computer, enwere aspect of magic nọ n'ime this telephone, enwere aspect of magic nọkwa na science, enwere aspect of magic nọkwa na plane ma ụgbọ mmiri. All those things nwechara the aspect of it. But ndị be anyị cheziri na ọ bụ nyanwa bụ no, o nwere part a na-eyuzu wee mee ezigbo ihe. All of them. But ọwụ na ọjọọ nke a na-eme na museum, a na-eji eme ihe egwuregwu eji akpa amụ na Europe. Ọ ya ka anyị na-eji eme na Africa, ndị nganga na ezi oyibo. Na Europe here, that line eme na Africa, ihe eji eme na Europe here na museum, ebe a na-eme ụmụazị egwuregwu, itinye something na carton, ikpuchie ya, ọ bụrụ ikpughe Domingo Waski, mgbe ihe ga-afụzi ime n'ụlọ ụka na Africa. Iwụrụ best pastor, mmadụ ga-aga na nke dibịa ka ọ gwọọ ya ọrịa ọma, ka otu a pin esie n'ihu na-awapụtasị ọsịa mere ya ọkpọrọ ihu na agbara ya pin n'ihu, which is invisible pin. Everything with spirit. Nekwa plane na-aga n'elu dutoro na afọ the plane ahụ everyday ọkpọ ya spirit. Ọ fụrụ the plane ka plane a na-aga, ọjọọ ụzọ onwe, how did this big thing fly? Mana nke ahụ nsogbu adịghị, because na ọnwa bekee agbara, bekee can do it. Nyanwa na onwe were ordinary carton ka o mepere nnụ na-eme isi ya. How come onye bugoro this heavy plane n'elu ma onye bugoro big ship dọsara elu mmiri osi nke onye magic nke onye akarị? So all no magic, try to learn this one. Nnukwute engine na-aga n'elu mmiri is better magic. This magic is more better and superior.
than this nke a na-eme ime mmadụ aka ụta mpi na-apụtasịara ihu nke nonsense. jee mụọ ka esi efe n'elu ọkwụ na akwa ikiri na mụọ ka esi efe n'elu na ụbọ plen fete ndị rocket those ones were ihe ahụ magic but all the physical na-afụ ya anya because one to lift f plane ọ dịrịzi ịnọdụ na plane na-akwa afụ a n'anya nwekwa onye fụrụ na aha enweghị onye fụrụ odoge anya na ihe a na-use compass magnetic compass ị na-aga na invisible world n'elu onwere onye isi ebe aha n'anya na anị ihe ị ga-afụ wurukputu but this plane will get to the destination how nwanne ya ka njisighị onye na-agbara afa dibịa how did this plane get to the destination ajụjụ ka m na-ajụ ebe ọ bụ na enweghị ọ naghị afụ mmadụ anya ihe o yuzuru magnetic compass that means energy recognizes itself through vibration not through appearance. This thing is the only reason why this plane make it to their destination because they move by energy and vibration. The same thing sperm mere to locate the embryo. All that thing can plane mere to locate their destination. The same thing can your spirit can do to locate their destination. But imagine spirit nwere destination after the afterlife. Just use your plane for example. You matter how did the plane get ebe ha na-eje kekasi were kekasi wee mana ha erugo o nwere one man na towa na use kwe the same thing. Ị gara da towa aha na ebe aha towa aha no na airport. Ị ga-afụ na enwere ndị nọ ebe aha n'ime. Ị ga ebe ị ga-afụcha the whole plane niile na-aga n'ebe ị ga-afụ ya. Now this plane dị na-aga ebe ahụ ị ga-afụ ya that place. All of them. And iche ịba na airport ị ga board the plane a ga-asị gị weta identity card. You see where Amadioha comes? You got that? Before you board or plane you need the ID card. Without ID card you cannot board. All need the ID card you can have board with the plane. That is where Amadioha comes in. So you board the plane, you go to your destination. Plane will take you to that place, to your destination direct. Ndị Igbo ji wee sị gị ife arụsị because mgbe aha plane aha na-efe n'elu arụsị ka ọ na cross that thing. O cross cha dị arụsị o ruo na destination ya plane aha land ya o cross ga arụsị ofe na arụsị aka awụ mgbe aha plane dị ha na aka awụ because o cross ga arụsị arụsị ka o cross that thing. Ndị Igbo tigị ọ religion ndị Igbo that ife ihe plane na-efe efe ife arụsị ife to fly ife to fly over arụsị problem to fly over evil. This is the concept that gave birth into the recent and current technologies. You know, absolute truth with proof. If you don't know, I'll let you know. But ngwache ma ọ bụ ibi na-egbu ewu na ọkụ na akọ nonsense. But not knowing that na cross ahụ ị na-afụ turn ya upside down odoge anya na plane of that thing. Turn the cross aha dị otu a turn ya otu a ifu na plane ka ọ bụ you are carry plane now idoge na isi Jesus ahụ ị na-afụ just ọnụ plane ka ị na-afụ that thing na onweghị cross nọ dị na ihe just flight. Eji wee sị gị na only Christ can save you because Christ is just like Amadioha. ID card to board the plane for them because ha nwa because onye nyere ozu ma ebe ọ ga-esi abọ ya ọ ha nwa nyere dị ozu so ha ma ebe a ga-esi abọ ya but ngụnwa na onwe gị nọọ mgbe e nyere ozu iwe onye Igbo were Igbo ID card gaa board flight na France iru ebe ahụ sị gị na ihe ahụhụ ID card ndị France na ihe ahụ ya gba ha ma ebe ihe asị so ị ga-use your own ID card to board flight ị ga-use your Igbo ID card to board the flight. So Amadioha bụ identity nke anyị. My identity is Amadioha. That is who I know. That is everything. My God, my Savior, my salvation, everything is Amadioha. Whatever you want to call it, it's Amadioha. Pump and play. That is my ID card. I represent Amadioha, the kingdom of the best. Ọkwa nke ahụ asị na ọ bụ n'ime ọhịa na shrine
mba amaghị m Amadioha nke ha na-ekwu ihe nke ahụ amaghị m nke ahụ ka ụmụazị ka ha mara ya na-akọ ịghọtago they will later repent ha ga-emecha chegharị ya kwere n'ozi ọma hapụnụ ha ịghọtago ha ụmụazị ha ga-etokwe they will grow up. So Amadioha nke anyị na-ekwu the man of the people, the master of all, that is nke anyị na-ekwu maka ya, the everything, the beginning and the end, onye ka anyị na-ekwu maka ya. So njide the ID card when you die you buy plane because ị nweghịzi this body now. So ihe ga-eduzi gị with those things ịma mgbe ị dị ndụ because na ya adịghị na ọ bụrụ na ịgbanyụ ọkụ ịsọrọ isi ị ga-eme ebe ị ga-eje gbanyekwe dị ọkụ because ị na-aga dị everyday ịmụ ebe toilet gị dị mara ebe befrum gị dị ịghọtago. So ọ bụrụ na ịgbanyụ ọkụ ị ga-amakwa ebe dị toilet dịkwa uche atọ ọkụ. So ọ bụrụ na ị kwere na Amadioha mgbe ị dị ndụ mgbe ị nwụọ ịmakwa the destiny because n'ime akwụkwọ ndozi ọdịnala anyị anụnwa enwere ihe m gwara unu before nekwa the plan. Now the plane here, you got to go. Here our plane, you got to. This thing is aeroplane. All the 36 in number, aeroplane. Destination I was 36. Akara aka, you got to go. Then this plane now, Amu Igbo ka na akpọ ya. This plane was Amu Igbo. Then the pilot na-anya the plane by Amadioha. You got to. Then our destination bụ akara aka. That is 36 ka ọ dị here. You got that? So ọ bụrụ na ịgụgide this thing gụgide mgbe ahụ ị dị ndụ na-agụ ya nọmba 1 bụ nke a, nọmba 2, nọmba 3, nọmba 4, all this thing ka ha were tii na rosary were tii na ka ha na-akpọ ya were tii na ndị ha na-akpọ ya ndị Islam. You got that? Ọ ihe a ka ọ na-eme onye chi ya echichi ọnyara nkarị arịa n'onu all this thing due to because that na corrupt go efozi ha nyarazie bead na-enweghị meaning no. Normally the bead a na-anya mgbe ndị ochie wụ this one which is ha na-eme times 3 because if you times ya 36 times 3 onye gị 108 which is onye gị this one onye gị this one nke nnukwu ana you got to go 36 times 3 onye gị 108 which is this big one. But normally it's 36. You got that? So here ndị anya no ndị achiri echi anya no bid for nothing. Onwere any in the ancient culture onweghị any one information dey useless. So all of them bụ information. But today na ị ga-afụ mmadụ ọnya kọrọsịa nkarị anya n'onu no meaning. Ichiri echichi nyara ihe n'onu o meanere gịnị nothing. Ọ bụrụ eziokwu because ndị mgbe ndị mbụ agaghị eme ụdị omume they can never bring something without a meaning. You got that? So ụmụ ibe ihe m ji wee na-agwa ụnụ ihe m na-agwa ụnụ bụ na number 1 anyị need education to educate this destination when you die so that your spirit can move freely to destination. You got that? Ọ bụrụ na ịlahụ ụla na-asọ isi nwanne ịnwụọ ị ga-asọkwa isi sịra m gwara gị. Computer work with the program. Human being were computer. When you are alive you must run under this program. You run under this program 360 degree. Ọ ndị Igbo bidoro akara aka ọ ndị Igbo na-eme ya nwa bekee wee mee ihe a na-akpọ symbol of Nazi a na-akpọ because ihe dama nnachi igosi gị bụ akara aka ya aka ha na-eme ụta akara aka ya ka ọ na-egosi gị ịghọtago because ọ 36 ị na anyị ga-afụ na ọ dị 3 ịghọtago so ọ na-achịgwa agba 30 akara aka ịghọtago akara aka akara ama nnachi igosi gị ha ji wee mezie symbol of white supremacy ịghọta na-akpọ Ashkenazi kosi ogene this their symbol Ethiopian symbol ọwụ ndị Igbo really ndị Igbo nwere that symbol 360 degree 36 because also ndị Igbo nwere alphabet 36 alphabet no other people. Also ndị Igbo nwere alphabet 36 no other person because ndị Igbo na-achọghachi ime ihe ha eme ya ụdị round circle ọ bụghị eme nke iche mee nke iche no ihe ọbụla ha ga-eme ga-adịrị in round number
that's why ha ji wee mekwa this new alphabet 36 again ka ọ randụkwa with the old ones. You got to? So as long as na enweghị educational system to educate your children and even the adult, nwanne ị ga-akwụkwọ ozu na-agwaghị akwa. I'm telling you the fact. You wonder when you die. Ị ga-wonder about because every end is a new beginning. Every end is a new beginning. There is no end, nwanne. There is no end until you become a higher man. Then you join the kingdom of the Most High, become an angel, become memory for us, like here on earth. We use nwanne ihe a na-agwa unu, there is no single book that is written. This thing is inspiration. You got to? Enwere ebe ị ga-eme imeruo n'ụwa, enwere ebe ị ga-eme iruo ịbanye na classroom of the ancient body. Enwere ebe ị ga-eme iruo ịbanye na classroom. This thing na-agwa unu mbupere gị akwụkwọ, ihe akwụkwọ ruru 20 filled with Igbo knowledge. You got to? Enweghị ebe ọ dị na kọmputa, but mụnwa na onwe m ihe ana m efil otu nsi efil now adị m otu a nọ na adị m ka awa dị ndụ with those people, our ancestors. Enweghị anything m jụrụ now, m jụrụ ha sị ha gịnị with this thing ha in seconds then give me the answer. In 1 second I have the answer. You got that? So that is why m ji agwa unu ezi omume. Ihe m na-agwa unu here all the law that created the land. Once you go against the law, nwanne, the consequence of that thing will still come. Ọ ga-eme gị. Mụnwa na onwe m achọghị m ịma about Christianity. I don't care about Islam. I don't care who worship them. I don't care who goes there. But ihe m dey care bụ na Igbo is a people, number one. These people, anyị nwere right to let them know that for you to be Igbo, our agreement, because life is like a marketplace. Mbịa na chọpụ ga-ezu ahịa nkwe ọnụ oruoro m ngoro ịghọtago. Ebe na chọpụ m eru ahịa nkwe ọnụ oruro gị goro. So m sị gị lekwe Igbo ụgbọ ọkwa ọjị, ịhụ na ndị Igbo nwere ọkwa ọjị. Ọkwa ọjị anyị na ya ọfụma ya bụ n'ọdịkwa ụgbọ. Disi ọkwa ọjị bụ ụgbọ mmiri, ọ na-eje Jamaica. Ị chọrọ ịbata ngwanụ na ya dị ike adị anyị. Amadioha bụ lọ na-ekwe ya ọ dị 13 lụọ aha wee ezi omume ikwere nye anyị dị ike adị ta nwere this bid nye ya as ID card. These laws na-agba ya now nọ n'ime ebe a. Nke a bụ ntọala, nke a bụ ọdịnala, nke a bụ omenala. Ịghọtago? Nke a bụ ntọala. Ọ ga-agwa gị ihe dị na ntọala ebe a 12 ka ọ dị. Then ọ gwa gị ihe wụ ọdịnala 12, ọ gwa gị ihe wụ omenala 12. Now ọ rụzie na gị nwa na onwe gị mara ihe e nyere gị is just like otu isi eme gaa na Spain seek asylum. Ha ga-asị gị mụọ the language before enye gị akwụkwọ. Ọ bụrụ na ị maghị asụ language, enwere ike ije inye inwe akwụkwọ asị na ha asụ agaghị enye gị dị akwụkwọ na ị ga-agụ language. Ịghọtago? So for us to give you this direction to destination, or ịbata n'ime ụgbọ aha ka m na-ekwu, that is ụgbọ aha bụ Igbo, enwere ihe so n'azụ. You must abide by these rules and regulations because Igbo represent this thing. Ọ bụrụ na ị gaghị stand nwe ezi omume, ị gaghị stand nwe igbu ọchụ, ị gaghị stand nwe ịkpọ asị, then don't come. Anyị agaghị enye gị the identity because you cannot maintain the law. Nwanne mmadụ agaghị eje kwere na iwu ọ gaghị emenwu. No, if you cannot stand them, nwanne, you are not Igbo. Change your name. If you cannot stand them, nwanne, change ya afa gị biko. Change ya afa gị. Ana m agụ na everyday the first 5. You got to go the first 5 bụ first 5 ahụ, which is the important one. Ezi omume,
izu ori. ịghọtago this ezi omume a here n'ime akwụkwọ anyị. ezi omume a nwekwere interpretation what ezi omume. ịghọtago then izu ori nwekwere what ị ga-ahụkwa ya ebe a nekwe then ama ụgha dịkwa ya nekwe ihe ama ụgha then ịfụnanya nekwe the consequence. ọwụ na ịfụ mmadụ ibe gị n'anya nekwe the repercussion nekwe the benefit. then ịkpọ asị ịkpọ mmadụ asị nekwe the consequence and nekwe the benefit dekwe ọghọm dị ya n'ime. so all these things will education for ndị agha kwere n'ihe otu kwuru that GID card because ha nwere destination. marakwa na amara na inside this thing is an obligation inwe aka ọrụ because a ga-akụziri gị gbasara ọrụ aka freely being a member. ịnọ n'ime ụgbọ ị ga-enwe ihe ga na sustain gị wee na-aracha oyi wee na-echekwa mbọsị ọnwụ ga-abịa bụrụ gị. ndị Igbo ji wee nwee aka ọrụ. so all those things were necessary. ndị Igbo na-akpọ ya ịkwa ozu because onye ọbụla na-arụrụgharị aka bụ onye enweghị aka ọrụ. asị na akịrị ihe na-ezu ego na ụzụ na-akwa ha akwa because onweghị aka ọrụ. ndị mmadụ gasị ọrụ na-ehihe efi ọ na-erugharị n'ogbe na-erugharị n'ogbe onweghị aka ọrụ. that is why o ji erugharị n'ogbe onweghị aka ọrụ. ọ na-ebigharị aka ka ozu na-akwa ha akwa. ịghọtago so onye ahụ a ga-akwa ya akwa akwa ya ịkwa ya akwa bụ na e ga-enye ya aka ọrụ kụzierie something ọ ga na-eme. ọwụghụ nke buying and selling. anyị anaghị buying and selling. ọwụ ihe ịrụpụtara ka ị ga-ere. ọya wụ value. ọ ihe ịrụpụtara wụ value gị. ọya wụ the value because iyi okpovu gị. ndị Igbo na-akpa ya ọrụ aka because n'ọwụ okpovu your heat wụ ọrụ aka heat. ọ dị okpovu gị bụ datin. so iresi ya mmadụ nara ego ya wee change the value with what you have. ị gaghị eje goro ngwaahịa China jeresi Okeke were akwụkwọ bred tii na akpa n'ụdị na iji ego. look at iberibe ị na-agbara China odibo. ihe wu distributor for Chinese people produce goods. ije goro resi gị na nwanne gị a na-ere Chinese goods. ihe unu na-eme unu na-agbara Chinese odibo nwere ike ịmaghị. ịghọtara so ihe niile anyị na-ere Nigeria 99% of ihe anyị na-ere ọwụ na osi China osi Europe osi Europe osi Dubai osi Arab everything anyị na-ere. no anyị enweghị foundation of anything. we don't have foundation. so nwanne onye ọbụla na-akọ akụkọ ebe ị nọ na-abụghị destin ka ọ na-akọ si ebe ahụ pụta onye ahụ enweghị future. onye ọbụla na-akọ akụkọ ebe ị nọ ọwụhụ destin ka ọ na-akọ nwanne si ebe ahụ pụta onye ahụ has no future. si blind man. life nwere process. ọ dị ka somebody pụtara ebe a na-agba egwu onye kpuru isi mgbe onye kpuchiri ntị chiri ọ pụta fụ ka ndị mmadụ na-agba egwu osoro ha gbaba ọmaha na ndị agha na-agba egwu ahụ anaghị agbatakwa ihe egwu na-akụ. ndị agha na-agba egwu ahụ mana ha anaghị agbata ihe egwu na-akụ. so nye nwe na onwe bụ na ntị chiri ọ naghị anụ n'ihe na oche na ndị agha ma egwu ahụ ha na-agba ọfụma osoro ha na-agba dị egwu. so ndị mmadụ banye na-achị ọchị si na nekwe this man egwu na-akụ ihe ọzọ na-agba ihe ọzọ ọmakwa. so ndị ahụ unu na-ekwu na-agba ihe ọzọ na-esoro ha na-agba ihe ọzọ ma ha anaghị agbọ ihe ehu na-eri. ha anaghị agbọ ha anaghị because one for you to be able to bring a society together you must understand the 4 elements that govern this planet. You must understand their movement and how they begins and how they descend. You must understand because that is what for the human being ourselves. You got to go the same behavior the eke nkwo orie afọ behavior in the beginning. That is the only way you can bring a community together. Is the atomic congregation. Human being in afọ bụ concentration of energy. So this energy, how do them come together? How? Then you must use the same process this energy congregate to form a human being. If you want to form a society, you must play the same role. If not, it cannot happen. You got to go.
if not it will not happen. ọwụ na ọwụghị ya nwanne, it will not happen. Sị na m gwara gị. So the best thing for us na-agwa unu, first of all, let's go back to square one. Ka anyị bido n'isi. First of all, ntọala Igbo, anyị wụ ndị Igbo now, we have agreed to be Igbo. Then the consequences na ya, the consequence wụ na we have to go back to drawing board, which is ntọala, which is foundation. Then we begin to educate ourselves, which ndozi ọdịnala will voluntarily bring this information for education. So that we walk towards a rhythm. Mmiri na-ehu ehu, you must swim towards the flowing water. You cannot swim against the flowing water. It's not possible. Mgbe ọ bụla ị kwụsịrị igwu mmiri ahụ, buchi ya ga-ebe anyị si wee ebe bufee ga-ebufe sef, and ọ ga-adịrị gị difficult igwu egwu because of the mmiri na-ehubata. Mana isoro igwuri ya egwuru na otu ahụ o si ehu, in 2 minutes time dies ebe ọ ga-ebu ga-eje sef, ị gaghị eme expect. That is why o ji adịrị unu difficult as ndị Igbo, because you don't follow the flow. You don't follow the flow. Nigeria enweghị ihe gị na ya ji. You don't have anything with Nigeria. You just because you lack, you don't have person. You nwere personality. So ichekwa na ọwụ Nigeria na-eme gị. Nweghị personality enweghị bụ na there is no information. Enweghị your own life. Because life bụ just itinye nnu n'ose, isi ofe itinye nnu n'ose, ịghọtago, ka ọ wee nwee ike tọọ ụtọ nye test. So ị nweghị test, that is why you look for test somewhere else, because ị nweghị test. Had it been na ofe gị nnu dị, ose dị ya, magị dị ya, azụ dị ya, anụ dị ya, so ị gaghị asị Naijiria asị gị ma ọ sị gị, nwere ihe ọ na-asị gị. Gịnị ka ọ na-asị gị? Gọọmenti power, ịghọtago, power ka ọ bụ. So ọ bụrụ na ịdị aggregate, igwebike, nobody will dispute that. Igwebike bụ gịnị? Concentration of energy. Ọ bụrụ na ị maghị how this atom cells make themselves together and form a human being, ị gaghị form any society. You can't. You can't, because you don't understand their elemental nature. You don't understand their elemental nature. Ị gaghị eme nwunye. Oh, that's why if you like, you talk. After 10-15 years, all the whole group will disintegrate. Or another person will come and begin blah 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 blah. After some years, the whole thing will disintegrate. Ofu onye ọzọ will come again. Onye ahụ will come and say, Ifeanyi is useless, Ifeanyi don't know anything. He will come. People will say, oh, mgbenga, sorry, gba. Ndị Igbo sị ọgọdọ ga-adụ nwoke bọdụrụ ibe. Ife mara ihe na-eme ede up, ebe Ifeanyi edere up. Simple. History with the best teacher. History with the best teacher. Just use history to justify everything. Since ndị Igbo bidoro na complain, ofu onye pụta complain osi ya, at the end of the day, o hit a wall. Gaha. O complain osi ya, o hit a wall. Gaha. As long as ị na complain awụ solution. You got to go. Because if you gaa na ụlọ ọgwụ, ihe ahụ ụlọ na-afụ asị dibia means doctor. Ihe ụlọ na-akpọ ịgba afa means laboratory. Ihe a na-akpọ ihe na-akpọ ya gị ka na-akpọ destiny ime lab. Ọwụ na ị gaa n'ụlọ ọgwụ, doctor sị ka ya mee gị lab. You got to go. Ọ ka na-akpọ ịgba afa ime lab. Then nyezie gị ọgwụ prescription bụ ịchụ aja, to prescribe you, nye gị ọgwụ ị ga-aṅụ, so that nchụ aja, nchụpụ ihe data ọgwụ ọya ha na-aya gị, mgbu dị ọya. Dibia, doctor, ịgba afa ime labụ, then ịchụ aja, inye gị prescription, so that ihe na-eme gị ga-akwụsị. Simple. But this thing will localize them as if the language does not make any sense to them. Ihe ahụ simple. I can tell nwa bekee, I can tell a Russian man,
I can tell say before anything Igbo nwere ihe na-akpọ dibia. Dibia wụ doctor, master forthcoming. Okay, this doctor now ịchụ aja, m ga-agwa this man si na ịchụ aja wụ the same thing a na-eme lab to verify, to research ka effort ị nwere, because ị bịara kwutere m now si m na ahụ adịghị gị. First of all, I will do research. Kedu ihe dị wrong with you? After the research, nweta ihe na-aya gị, mbịazie chụọ aja, nye gị ọgwụ prescribe. Ọrụ jos igbo ọkọ na-ewu ya bụ ihe ụmụazị. Nye gị ọgwụ ga-agwọ data ọya ahụ. Then ịdị oke dị ala, ịghọ dị ala, ịghọtago ọya ga ana, ịghọta. So i were this thing ga meetie American man, meetie Russian man, meetie Egyptian man, you are standard. Isoro ihe a na-eme. Mana ịpụta ebe ahụ gwa na dibia wụ ndị na magic, ịgba afa bụ eje na ojegbuo ọkụkọ na ewu na n'ebe nwa ikwuru datin ọwụ na mbụrụ dama anyị na-akọrọta ụra ka mma ama gị. Ịghọtago doma ya na this guy ya mara ihe ọ na-akọ. Ịghọtara. So the best thing for you to understand that na ndozi ọdịnala wụ standard of the first ancestors, not those who came before and destroy not everything. No, all those first one, ndị agha ji ọkụ n'aka, ndị agha, that is ndị agha wụ the same way as creator, had he corrupt, incorruptible, all those one ka na-ekwu maka ya. You got to go. So this knowledge anyị na-enye gị, enwere ike your mind erube this level of knowledge, but I feel na mgbe ọbụla your mind rurie, you will accept them as truth and the best and the light that will guide you to your destination, because ihe anyị na-ebunye gị wesp. You got to go. We tell you ebe ị nwere nsogbu, gwakwanụ gị the solution to your nsogbu. It's as simple as that. So ihe anyị wụ dibia gbara gị afa, nyekwe gị prescription to destroy that sickness in you. You got that? It's as simple as that. And you will doctor verify you, then cure your sickness. Simple, nothing more, nothing else. So ọ kara gị mma na ị bịara bụrụ onye Igbo n'ime mmụọ na eziokwu, because every human race, the most important thing of a people bụ na enwere ihe eji mara ndị a. Ihe eji mara ndị Igbo ezi omume. That is a symbol, its identity, which is these people they destroy today because their life, and as they destroy it, that Igbo will destroy them, because onwebeghị onye ọbụla mfụrụ n'ụwa nwa ya ị na-destroy mpa mmadụ mmụọ nwa ahụ tie nna ya ihe, nna ya ga-asị ya nwa gị ga-etikwe gị ihe. Ịghọtago? Nna ya abụọ ya ọnụ sị na nwa gị ga-eti gị ihe, and nwa ya tokwe nwa ya etie ya ihe because na o tiri nna ya ihe. Ịghọtara? So now ọ bụrụ na ndị Igbo nọ today na-ata ahụhụ, anyị nwa na onwe anyị as doctor bịa mee research, study the ahụhụ ndị Igbo na-ata, anyị amara nekwe the source of the ahụhụ, na ya agbazie gị sị gị nekwe prescription for this sickness. Ị naghị aṅụ dị ọgwụ, ọja ahụ ga-egbukwe gị. That sickness will kill you if you don't drink ọgwụ doctor nyere gị. You must drink this ọgwụ doctor nyere gị so that this sickness don't generate gbuo gị nwụọ. You got that? So the best thing for you na ị chọrọ iwe onye Igbo, yes, enwere ihe a na-akpọ Igbo heritage. The legal body of ndozi ọdịnala Igbo Heritage Education, which is officially registered in Nigeria, officially registered in CAC. You got that? So na Nigeria we are legal. Ọ bụrụ na ị chọrọ ebe ọbụla in Nigeria, unu dị 10 people come together establish
Igbo Heritage Education, so that number one, ị ga-esi iwe onye Igbo. Yes, ị chọrọ iwe onye Igbo, ọ bụrụ Igbo nke anụ na-akọ nọ nke ha wụ ya, you must baptize to be an Igbo man. Yes. Now, okay, anyị ga-ebido ntọala kụzibere gị ntọala. Nekwe ihe bụ ntọala Igbo, ịghọtago? Nekwe ihe bụ ọdịnala Igbo. Nke a wụ tiori ndị akwụkwọ na akwụkwọ, ọ bụghị nke a na-eme magic, ndị spirit, ndị mysticism, mba. Ịbịa enwere ike ịbịa anyị ewere ihe dịka 4 chapter or 5 chapters kụzie na the first class, then after ka anyị nwere ike ọ bụrụ 2 weeks or 3 weeks or 4 weeks, so that ka ndị mmadụ dị used to it, then anyị aba na the next chapter takịsa kụzie until it becomes your memory to think. Ịgazi outside gị na mmadụ na-eme argument, esi ya na in Igbo, which is anyị nwa bụ ndị Igbo, na enwere ihe anyị na-akpọ ama igwe, which is the book of law, holy book, our holy book. Ọ bụzi nke ịkpọ Bible, isi our holy book says na ntọala chapter 1 verse 5 na something dị otu a mere in the time of our ancestors. Look at the consequence and look at ihe mere ya, ịghọtago? Nekwe ihe mere ya and nekwe ihe mere after this thing mere. Na ọ bụrụ na unu mee ihe dị otu a na this story, because na every story that happens in the past must surely happens in future. Na this thing mere na our ancestry time. Na ọ bụrụ na unu repeat this thing again, the same result will occur. Na this thing ederie na ntọala Igbo chapter 4 verse 5. And so that if that thing came after them, then you will be vindicated. You say, oh, this or nso. Now you can still go and say the same thing, because here I'm not going ever. Most of them is inside the book. I don't say them off head. So for example, here I'm post through here now, ordinary akwụkwọ ama igwe anyị, which is ordinary the verse ordinary ime na omenala. Na omenala ahụ enwere ebe a na-akpọ kwụba aka gị ọtọ n'ime ya. So kwụba aka gị ọtọ aha chapter 1 ya bụ ihe m posturu here. Achọrọ m ide omenala, mana unfortunately the automatic telephone dị na ntọnsị ama m ihe ọ dere ebe ahụ sef. Afọ m ya leta ma m ihe ọ dere. Achọrọ m ide omenala ọ dị that nonsense. So ọ leta ka m correct ya. So ọ bụrụkwa na our teaching that day, because ihe m ji wee use ntọala bụ n'ọwụ n'isi, ntọala bụ n'ọwụ n'isi ka o bidoro, ịghọtara? So achọghị m ije kwube maka nsọ ala, ma ọ bụ ije kwube maka iwu ala, ma ọ bụ ije kwube maka njọkụ, ma ọ bụ osu, ma ọ bụ ohu. No, I just started from the beginning. So our teachings must start from the beginning. So first of all, ị ga-aghọtagodi na enwere a place, a people, you got to go, and they have their God who they call Amadioha, which is the foundation of their moral behavior, which you know religious knowledge, you got to. So now in the beginning, based on Igbo concept, there was agbara. Agbara bụ ihe kwuru itiri, darkness, oya bụ agbara. The same agbara ahụ kwa bụkwa explosion. You got to go. Ewe ji wee sị gị na Amadioha means thunder and light. So when this agbara happens, Amadioha appears. Ihe abụrụ about Western or Indian or Japan. As long as you believe that na Amadioha is God of thunder and light, that is what it means. Simple. If you don't understand Igbo, we tell you. Oh, because of na nwa bekee dey very smart, write their story in a book. So I enwezi right to speak up about our own language, because of na ha dey very smart. How come eji wee nwe Christianity, nwe Judaism, but in the same Christian Bible you have Jewish story there? What type of nonsense is that? If you go to Islam, you have the same Isa, Jesus,
have the same Mary nna nwanne, that means e nwere ebe ha si copy that thing. Ọwụ na otu a that means they copy it from somewhere, because onweghị ka ọ ga-esi awụ na ihe the same thing dị na Bible dị na Judaism, the same Islam. That means they copy it from somewhere. Simple truth. So ihe m na-agwa ụnụ bụ na in Igbo land, agbara bụ abalị, agbara bụ abalị, uchichi. Agbara bụ also explosion, ihe gbara gbua, which is thunder. Amadioha appears. From there, creation begins to happen. Creation bụ gịnị? Order, to put order. So every other thing will be added in a physical class, and you must believe them. You got to go. I believe uzi ya ọgwụ maka ọ dịziri ịgazi because ị nwere ike ịgara school or ịgaha school ga compare wezie with your practical science. Ma ihe a na-agwa ụnụ na Igbo sayensị ọ ebe ahụ nke ị ga-amazi ma ọ bụ eziokwu ma ọ bụ asị. Because ị gaa na sayensị, physical science, a ga-asị gị na in the beginning there was big bang. So that means Igbo is not wrong when they say agbara. After agbara, what happened? If you go to science, they will still tell you again hydrogen and this and that and this and that. Amadioha, what is that? You have to go. After Amadioha, nwete Chukwu. Go and check these things. If ya na Igbo knows science more than these people. You got to go. Ọ dị maka a na-ekwu Chukwu ahụ na anụkwa Chukwu ote no about rule of law. That is ndị Igbo ji wee nwee ọha na eze, which is rule of law. But today ị ga-ahụ na some people just magolo that place as a position, ha mara ihe ha na-akọ. Ọ ndị ahụ ndị ga-akpa iwe ji ha na eze. So ụmụ ibe, aga m eweta okwu ya na njedebe. Ihe anyị needere wụ our people to embrace their ancestral knowledge. Bring yourself together. I need Facebook to know ihe anyị na-ekwu. I need WhatsApp to know ihe anyị na-ekwu. Any person who represent you as your leader in that your anyị nwere constitution. Every group ọbụla of our member must have constitution. Anyị nwere. So anyị nye gị constitution aha, anyị enye gị meeting agenda. So unu gaa na meeting unu, you use the same agenda and the same constitution to do it. So that mgbe ọbụla unu nwere ajụjụ from a member, onye ndu na aha ga-abịa na other group ebe ndị ndu gbakọsịrị, ịghọtago, jụọ ajụjụ ahụ, then respond ya dị ajụjụ, o werekwa dị ajụjụ, gakwa na next meeting, deliver the answer. Otu aka ga-esi distribute the information which is orally. O ha pụta ebe every day agwụ everything about Igbo, onye kwuru nke who say so, we cannot do that. Ihe anyị na-agwụ na ebe a wụ the simplest one nwere ike ime gị ịghọta na Igbo onye Igbo, ịghọtago. Mana ọ rụzikwa maka nke about body, how the body unify and how better informations, all those ones go physically in your teachings. Ebe unu na-aga agbakọ n'ọgbakọ, anyị nwere ọgbakọ anyị n'Enugu, nwee na Anambra, nwee na Owerri, nwee na Aba, ebe dị iche iche na ala Igbo. Anyị nwere ugwu na mba na mba. Anyị iwu ndị Igbo, practice Igbo. Amadioha remains the foundation and the God we know. And our pledge is on Amadioha. As long as Igbo onye Igbo, Igbo nke anyị, ọ Igbo nke ndị ụka, ọ Igbo nke ndị Juu, ọ Igbo nke ndị Sabat, but Igbo nke Amadioha. The land belongs to us because anyị nwa bụ ndị kwere n'ihe otu kwuru. Adịrọ na mma.